Ndị nke m, ụbọchị ọma nọ. Ndị nke m, ndewo nọ. Ụmụ Igbo nke m, ekenekwa m unu taa. Tata bụ ngwụsị ọnwa ịlọ mmụọ. Tata bụ ngwụsị ọnwa ịlọ mmụọ. Biko gbaghalụnụ m, arụ adịrọ m, anụ m akwa ụkwala, a na-enwe m azụzụ, ya bụ na m na-ekwu anụmakwa etu a ka ọ ga-adị, maka na ka o si dịlụ m ka unu ga-esi wee fụ a. Ife m ji agba mbọ apụta n'etu ọbụla ma adịna, n'etu ọbụla ọnọdụ m adịna, bụ dịka m si na-ekwu na ọ ga-adịrọ amarọ m oge one anyị nwelụ, amarọ m oge ya bụ ka a na-ekwu ife a na-ekwu na-aga, maka na m sị ka m rapụ ofu izu ụka, amarọ m ife ya eme echi. Ka anyị kwụsie anya kịta ya etu na-esi na afụ m gwelụnụ m etu a o. Ọ ya ka m ji na-asị amaka ọ dị, amaka o si na adịlụ m, kama m apụtara chaa chaa, kama ya ka m pụta echie maọbụ ka m pụta n'oge na-abụrụ oge. Ka anyị nọlikwanụ. Tata bụ ezigbo bụ nnukwu ụbọchị, maka tata ga-eweta okwu anyị n'ọnwa a na isi njedebe. Daalụ rinne. Tata ga-eweta okwu anyị n'ọnwa a n'isi njedebe. Ọnwa mbido ọnwa ịlọ ụwa na ọnwa ịlọ mmụọ, tata ka ife niile a ga-akụlụ ọnụ. Anyị sizie na ọnwa a, anyị abazie n'ọnwa nke gbasalụ ụwa na anị. Ọtụtụ ndị anyị, nwekwanụ ndidi. Nwekwanụ ndidi o, ka anyị were nwayọọ nwayọọ wee na-achụ ata. Ọtụtụ ndị na-ezi ozi na WhatsApp wee na-emebisi ife anyị na-eme. Ọ ya kpata na onwe oge na-abụ olue, ewepụ m onwe m n'otu niile ka ozi a na-aga wee na-aga. Na-etufuru oge, ka anyị banye na ya ozugbo ozugbo. Ozi m ji bịa tata bụ ekene ọnwa, ekene ngwụsị ọnwa ịlọ mmụọ na njeleke egwulugwu. Njeleke egwulugwu bụ ebe ife niile gbakọtalụ wee kwụsị, ebe ndụ anyị dị, ebe afụ ka ọ gbakọtalụ wee kwụsị. Maka anyị sị na anyị na-achọ mmadụ 9 onye Igbo n'ime ọnwa a, ka anyị nọ na mmadụ nke asatọ. Mmadụ nke asatọ nke bụ osi na mmụọ pụta na mmadụ, nke bụ ọkala mmụọ ọkala mmadụ. Maka na gịnị? Ọ bụ iwu okike, ike okike, nke bụ eke, nke bụ oye, nke bụ afọ, nke bụ nkwọ, ndị nke na-adịrọ n'ife anya na afụ ọfa gbapụtala na-afụ anya. Anya anyị ji, anya anyị na-afụ a bụzi nya bụ mmadụ, nya bụ ndụ. Nke anyị na-ada afụ anya bụ mmụọ. Nke anyị na-afụ anya bụzi mmadụ, bụrụ ndụ. Ije anyị bụ ndị Igbo bịa n'ụwa a, etu anyị si kwu, maka na ebe anyị si bịa eteka. Ebe anyị si bịa bụ na n'ike okike na okike na mmụọ wee pụta na mmadụ. Anyị wee na-akọwa wee lue n'ọnwa nke anyị nọ n'ime ya, na nke asatọ na nke asaa. Anyị wee bido n'ife bụ na anyị na-alọ ụwa, wee si na abanye n'ịlọ mmụọ, na-akọwa na ije anyị bịa, anyị bụ ndị Igbo, na anyị nọ na njem. Njem afọ anyị na-eje bụzi ya njem anyị na-eje na mmụọ ka anyị wepụtazie na mmadụ. Nke a pụtara na ndị Igbo na oge ọbụla na ije dị Igbo n'ụkwụ. O nwere ebe ị ga-aga n'ụwa ịma na-afụ Igbo ndị mbụ, maka fa nwere ife fa ji bịa n'ụwa. Ije dịfa n'ụkwụ, ije adịfa n'ụkwụ bụ ije fa sitele na mmụọ wee jelụpụta n'ụwa. Kedu ka anyị ga-esi bi ụwa? Kedu ka anyị ga-esi nọ n'ụwa n'ọnwa a, na ngwụsị ọnwa na tata ya ka anyị bịa ịtụsa na onye Igbo bụ nke anyị nọ n'ịsatọ? Onye nke ịsatọ bụ onye Igbo nke mụ anya. Onye Igbo nke ịsatọ amụlugo anya, ọ tetago n'ụla. Ọ bụrụzi onye ụwa na-agbagwoju anya, ọ bụrụzi onye na-amara ebe ọ na-aga, ọ bụrụzi onye ikuku na-ebu. Maka na onye ikuku na-ebu, ikuku na-ebu akwụkwọ kpọrọ nkụ, akwụkwọ kpọrọ nkụ amara ebe ikuku bụ eje, obulie na-agagharị. Onye Igbo nke ịsatọ amụlugo anya, ọ ghọtago onye ọ bụ. Etu a ka anyị si bido na mbụ. Onye a bụ ife anyị ji wepụta kalenda, maka ka anyị ji wee lie kọwaa na ọgụ arọ ndị Igbo bụ ụgbọ ndụ, ụgbọ nke bụ ndị Igbo na-aga njem. Anyị sobia ya na-aghọta ife niile na-emenụ. Onye nke ịsatọ, onye Igbo etetago n'ụla. Ọ bụrụzi onye nke anya ụla na-eme, ọ bụrụzi onye nke ife ụwa gbagwojuru anya. Maka gịnị? Na onye nke ịsatọ, onye Igbo, ọ ghọtago onwe ya site n'ife niile anyị na-akọ na mbụ n'ọnwa mbụ wee banye n'ọnwa abụọ wee lue n'ọnwa nke ịsatọ. Kịta anyị enwego nghọta karịa ife anyị nwere tupu anyị bido akịka. Tupu anyị bido akịka, ọtụtụ n'ime anyị aghọtarụ, ọtụtụ n'ime anyị ka na-ajụ kedu onye bụ Igbo, kedu ife bụ Igbo, kedu ebe Igbo si bịa. Ọtụtụ n'ime anyị ka na-ajụ kedu ife bụ Eke, kedu ife bụ Oye, kedu ife bụ Afọ, kedu ife bụ Nkwọ. Ọtụtụ n'ime anyị na-ajụ amarọ ife bụ Ikenga. Ọtụtụ n'ime anyị aghọtara ife bụ Ikenga. Ọtụtụ n'ime anyị aghọtara agwụ. Ọtụtụ n'ime anyị, ife gbasara Igbo, ọtụtụ n'ime anyị aghọtara ya. Mana kịta anyị nọ n'ọnwa nke asatọ, ọtụtụ n'ime anyị enwego nghọta. Ị na-ewe n'iwe nọ ndị WhatsApp na-enye na-akpa na-enye nsogbu. Ọtụtụ n'ime anyị enwego nghọta ife ka ife niile gbagwojubula anyị anya, ajụjụ niile anyị na-ajụ. Ọtụtụ n'ime anyị aghọtakwago n'ife ọgụ ọnụ Igbo bụ, na ọgụ ọnụ Igbo abụrụ ka e wee gụọ ọnụ, ka e wee mara ọnụ ife dị mbụ, abụọ, atọ, anọ, ise, isii, isaa, ịsatọ, iteghete, ili. Ọtụtụ n'ime anyị aghọtago ife ọ bụ, ife ndị a niile bụ. Kịta anyị ewekwago n'ohere a, ọtụtụ n'ime anyị aghọtago afa a na-akpọ ọnwa dị iche iche n'ala Igbo. Tupu anyị bido ozi ọma ọdịnala ya, ọtụtụ n'ime anyị amarọ na ọnwa Igbo nwere afa. Ife anyị maalụ bụ Gregorian calendar, na anyị nọ na Jenụwarị, nọrọ na Febụwarị, nọrọ na Maachị, nọdụ na Eprel, nọdụ na Mee, nọdụ na Jun, nọdụ na Julaị. Ọ nwekwanụ ndị Igbo ndị dịka ndị eze depụtala anyị kalenda, mana kalenda fa dịkwala anyị bụ kalenda oyibo, the same ofu Jenụwarị to Disemba. Akwa fa tinyezili ya Eke na Oye na Nfọ na Nkwọ. Ọtụtụ n'ime anyị, tupu anyị bido ozi ọma, aghọtarọ na ọnwa Igbo abụrụ etu ọnwa bekee dị, na ọ bụrụ ọnwa 31 days ma 20 30 days, na ọ bụ ọnwa izu, na ọ bụ ọnwa abalị 8, maka na anyị nwere izu. Izu anyị nyere anyị 38. 38 bụ ya mere ọnwa ndị Igbo. Ọtụtụ n'ime anyị aghọtago ife ndị a niile kịta. Ọnya ka m ji si na ọ ga-adịrọ ama ka o si dịlụ m ka m pụta na-ekwu maka ya amara echi, maka na nwere onye ma echi, nwere onye ma ife ọnọdụ ga-abịa echi. Ya ka m ji na-apụta na-ekwu ife ndị a niile ama ka o si na-adịlụ m kịta n'ọnwa anyị nọ na ya. Onye ọbụla so na-aga njem anyị na-aga aghọtago na ya bụ onye Igbo bụ onye nke asatọ, na ya amụ anya, na ya etetago n'ụla, maka na ife ọma kịta akaligo ife ọma mbụ. Ọtụtụ na mbụ Arọ gara aga, ife niile anyị na-akọ kịta, ọtụtụ n'ime anyị amara ya, mana anyị ebi n'ibego n'ụla. Anyị aghọtago ife Igbo ji dị iche, ife ọdịnala Igbo ji dị iche, dịka ụzọ ndị ọzọ, dịka ma ụzọ ụka Christianity ma ụzọ Muslim, Islamism. Anyị aghọtago ife ndị a kịta. Onye nke ịsatọ aghọtago na ya atetago n'ụla, na ya bụ ọkala mmụọ na ọkala mmadụ. A na-ajụzi ya, kedu ife bụ na ịbụ ọkala mmụọ na ọkala mmadụ? O nwezili ike ịkọwa, sị, ee, eziokwu, maka na ebe m si bịa tupu ekepụta m na mmadụ, na abụ m atụ Chukwu, na tupu m bịa na onwe ndị bụ ụzọ bịa, ndị ọkpọ na ndị egede bụ ụzọ bịa, ndị na-abụrụ mmadụ anụ arụ etu mụ na gị bụ kịta nọọ. Ebe afọ ka anyị nwa si wee nye ụwa, n'ebe afọ bụ mkpọrọgwụgwụ anyị si na ya pụta ụwa, maka inye ụwa a na-ekwu maka ya. N'etu afọ ka anyị si wee lue, wee lue n'ịnyọ ụwa, na anyị bụ ndị nyọrọ ụwa anyụ, ndị bịa na-echigha, na-abịa na-echigha. Kịta anyị nwee ike ịza ya bụ ajụjụ. N'ọnwa nke ịsatọ ka anyị ga-ejizi wee kọmikwazie ali ife ọzọ dịkwazi mkpa na nghọta na iteta n'ụlọ a, etu anyị ga-esi wee mee, etu ife niile ga-esi wee nyekwala anyị aka ka anyị na mmụọ Igbo gbayalụnụ. Ka anyị na mmụọ Igbo wee bụlụ ofu. Ọnwa nke ịsatọ, onye nke ịsatọ, onye Igbo bụ onye nwere nsọ. Onye Igbo, onye nke ịsatọ, nwere nsọ. Ọ onye na-ebi ndụ a, o nwere nsọ o ji ebi ndụ a, o nwere usoro o ji ebi ndụ a. Onye a abụrụzi mmadụ nkịtị, onye a abụrụzi mmadụ gha agha agha. Onye a bụ onye ọtụtụ ndị mmadụ ga-agbazila ọsọ. Ọtụtụ ndị mmadụ ga-asị na ya aghọtarọzikwa onye ịbụ. Ọ ife a bụ ife onye nke ịsatọ ga-abụ, maka na ọ ga-enwe nsọ o ji ebi ndụ a. Nsọ a ga-agbasa nni ọ na-eli, nni ọ na-eli dịka ji na ede na ọtụtụ nni ndị Igbo, ndị bụ nke bụ ndị Igbo. Adị m ekwu nni nke bekee webatala anyị. Nni si n'ala Igbo apụta, nni si n'ala Igbo wee pụta, bụ nyanwa bụ ife na-enye akpụkpọ arụ na ume Igbo nni. Onye nke ịsatọ aghọtago nsọ ife ọ ga-asọlụ, etu ọ ga-esi na-eli nni, ife dị mkpa na ndụ a, maka na ọ site na nni ka o ji ewebata afọ na eke na ndụ a. Afọ bụ anị na mmụọ nke debela anị. Oge anyị na-ekwu maka ife ji ọkụ, ọhịa ji ọkụ na eke nke bụ ọkụ, site na nni ka ife ndị a ga-esi bata na ndụ anyị wee mee ka anyị zuo oke. Onye nke ịsatọ ga-enwe bụ onye ghọtago na ya ga-eso usoro ibi ndụ nsọ dịzi na ndụ a. Etu o si eche echiche adịghị iche, echiche ya ga-agbanwe. Onye nke ịsatọ enwerozi echiche ọjọọ na ndụ a. Maka gịnị? Na echiche ọjọọ bụ na onye nke ịsatọ na-eche, na-echelu mmadụ ibie, na-anaghachitekwa, ọ na-anaghachitekwala onye bụ onye nke ịsatọ. Nye onye nke ịsatọ aghọtago kịta na ọ nwere nsọ ọ ga-ejizi na-enwe na-ebi ndụ a. O nwere usoro. Ọ nke a bụ nze, ọ nke a bụ nze, nze nwoke na nze nwanyị. Ife ị ga-ezelụ, ife ị ga-asọrọ, dịka nni, ife na-eli eli, dịka echiche, dịka agwa a na-akpa akpa nke bụ omume. Onye nke ịsatọ ga-agazi na ndụ a kịta were aka ya wee gbazie onwe ya onu, were aka ya wee gwa onwe ya, nekwa ife mbụ, nekwa onye mbụ kịta azi na ka ndụ m ga-esi wee dị. Nke a bụ mmadụ nke ịsatọ. Mmadụ nke ịsatọ ga-amatakwanụ na ọ ga-echebe arụ, anụ arụ, anụ arụ anyị na-ene anya, na ọ ga-echebie. Maka gịnị? Na anụ arụ dị mma, mmụọ adị mma. Maka na anụ arụ a anyị fụrụ, akpụkpọ arụ a anyị fụrụ, Ọ bụ nyanwa bụ ife kpuchilu mmụọ nke dị n'ime, mana ọ nwere ife ọzọ ọ na-alụ karịa ikpuchi mmụọ dị n'ime. Anyị na-aga ya na-atụwapụtasị ya. Ịlọ mmụọ anyị nọ n'ime bụkwa oge onye nke ịsatọ ga-eji ghọta na mmụọ dị n'iche n'iche, na ọ bụrọ sọsọ ofu mmụọ ka ndị Igbo nwere. Enwere ọtụtụ mmụọ dị iche iche. Mmụọ ndị a niile bụ fa na-echebe mmadụ, fa na-echebe ụmụnna, fa na-echebe obodo. Mmụọ ndị a niile na-echebe mmadụ, na-echebe ụmụnna, na-echebe obodo. Ọ nya ka anyị ji wee nwee mmemme dị iche iche ka mmụọ ndị ka anyị wee lota mmụọ ndị a niile. N'ime oge ịlọ mmụọ bụ oge anyị ga-enwe nghọta maka mmụọ dị iche iche. Ọ bụrụ nwa bekee, ọ sị na guardian angel, mana achọrọ m itinye bekee n'okwu m chaa. Unu ghọta ife m na-ekwu na nchebe. O nwere onye du mmadụ aga, o nwere ife du mmadụ aga, o nwere ife gbaa mmadụ gburugburu, o nwere ife gbala onye Igbo okilikili. Mana ọ mụ na gị ga-edebe onwe anyị n'ọnọdụ, ọ mụ na gị ga-aghọta mmụọ ndị a niile. Anyị ga-ama fa ka fa wee mala anyị. Etu anyị si kwu na mbụ na ọma ngwele na ngwele ga-amụ ya. Ọ bụrụ na ị mara mmụọ gị na anyị, ọ bụrụ na ị mara mmụọ ndị a, ịma mma onye ịbụ. Ị ga-ama nke nna gị, malụ nke nne gị, malụ nke ikwu nne gị, malụ nke ikwu nna gị, malụ nke bụ agwụ, malụ nke bụ arọbinagụ, malụ nke bụ ikenga, malụ nke bụ udo, malụ nke bụ ferika erika. Onye nke ịsatọ ga-abazi na ga-anazi kịta n'ebe o si bịa jụba ajụjụ wee ghọta ndị du aga, ndị onye ụlọ ụwa, wee ghọta mmụọ sie na njem nke ụwa ọ nọ n'ime. Nke a bụ onye nke asatọ na ịghọta ife anụ arụ abụ, na ịghọta ife mmụọ, ịghọta ife ịlọ mmụọ bụ na ndụ a. Ịlọ mmụọ bụ ịghọta mmụọ dị iche iche ndị a niile nke na-akpa agwa na ndụ anyị, nke du anyị pụta ụwa, nke na-akpakwa anyị okirikiri, nke na-echebekwa anyị. Ndị bụ fanwa bụ ndị na-emeghela anyị ụzọ ife ọma abata. Ndị bụ fanwa bụ ndị na-emechila anyị ụzọ ka ife ọjọọ da abatana. Ndị bụ fanwa bụ ndị anyị na-afụ n'ebe ụzọ gbalụ mkpa ịnọ ka anyị wee nwee amamife, ka akọ na uche anyị wee too. Anyị bụ ndị ga-aghọtasị ife ndị a niile. Anụ arụ ka anyị si wee na-ekwu bụkwanụ ife jikọrọ mmụọ na mmadụ fa wee bụlụ ofu. Ewezuga anụ arụ, o nwere ebe ọzọ mmụọ na mmadụ ga-ezukọ? O nwere ebe ọzọ mmụọ na mmadụ ga-ezukọ? Nzukọ mmụọ na mmadụ bụ na anụ arụ a anyị fụrụ, na anụ arụ a anyị fụrụ ebe a ka mmụọ na mmadụ zukọrọ. Ya bụ na anụ arụ anyị na-ekwu maka ya, etu anyị si ekwu ichebe arụ, arụ ọma, mmụọ ọma, maka na ọ ebe a ka fa na-ezukọ. Ọ bụrọ n'ime ụlọ m nọ na ya ka fa na-ezukọ, ọ bụrọ n'ime obodo ka fa na-ezukọ. Ebe fa na-ezukọ, mmụọ na mmadụ na-ezukọ, bụ na anụ arụ. Ọ bụ anụ arụ a ka anyị ga-edebe ka mmụọ wee nọdụ. Ọ mmụọ na-ekwu okwu a, ọ onu mmụọ ka anyị na-anụ, ọ bụrọ onu mmadụ, maka na anyị afụrọ ikuku na-ekwu okwu, anyị afụrọ ya anya. Mmiri ya na ikuku ji na-ekwu okwu, anyị afụrọ ya anya. Onye nke ịsatọ ga-aghọta ndị a. Onye nke ịsatọ ga-aghọta ife anụ arụ a bụ, ghọta na anụ arụ a dị ndụ, maka na anụ arụ a dị ndụ, maka na anụ arụ a bụ ụlọ nzukọ mmụọ na mmadụ. Ịkpagha anụ arụ a kịta, igbuwe anya banye n'ime, ịma afụ mmụọ. Ịma mfụ mmụọ, mana mmụọ nọ na ya, mana ada afụ anya. Ọ site n'anụ arụ ka mmụọ ji amala ife niile ụwa nke anyị na-afụ anya, ndụ. Ọ anụ arụ ka mmụọ ji na-anata ozi dị na ndụ. Ya bụ na anyị ga-enebekwa n'anụ arụ anya dịka okpokolo, dịka okpokolo mmụọ ji amata ife nke na-eme n'ofesi nke ofesi nke a mụ na anyị na-akpọ ụwa, ofesi nke a mụ na anyị na-akpọ ụwa. Ọ na-anụ arụ ka mmụọ ji amala ife na-eme ebe a. Inye ụwa kịta, onye nke ịsatọ ga-aghọta gị ife inye ụwa bụ na ọ ga-aghọta gị, ọ ga-ajụba gị ese. Ọ bụ na ọ marọ, o welu kịta ajụba ese: kedu onye nyọrọ ụwa m? Kedu onye m nyọrọ ụwa? Kedu ọlụ m bịala ịlụ n'ụwa? Kedu onye nyọrọ ụwa m? Kedu onye m nyọrọ ụwa? Kedu ọlụ m bịala ịlụ n'ụwa? Ife ndị a niile bụ fanwa ga-eme ndụ onye nke ịsatọ ewee nwee usoro, maka na onye ọbụla na-ebi ndụ a ji nso ebi ndụ a na-enwelu ife ọ na-ezelụ n'ụwa, ghọtagolo ọnwụ ya, ndụ a dị iche. Ọ bụrụ na ọma na-enwe nsogbu, ọ bụrụ na ọma na-enwe ife mkpakasị arụ, ọ bụrụ na ọma na-enwe ọya, ọ bụrụ na ego ama na-akị ya, mana nghọta ya adịghị iche. Maka gịnị? Udo abatago na ndụ a. Onye a, udo abatago na ndụ a, maka na o nwee ike ife n'elu ka ọ wee jee obodo nwa bekee, o nwere ike iji ụkwụ gaa Sahara, o nwere ike igbu mmadụ ka ọ wee kpata ego, o nwere ike ime ife dị iche iche. Mana mgbe o mechara ife ndị a niile, ọfụ na ọ bụrụ n'ime ife ndị a niile bụ ife na-enye ọṅụ. Akpaka m ego adị m enye ọṅụ, ejeka m obodo oyibo adị enye ọṅụ, amụtaka m ụmụaka adị enye ọṅụ. Ife ndị a niile adị enye obi umeanị, ife ndị a niile adị eme ka obi lue mmadụ anị. Ọ bụrụ maka na mmadụ mụrụ ịsatọ, ofu onye mụọ ofu, maọbụ na mmadụ mụlili ofu onye amụrụchaa, ma maka na mmadụ lụrụ ụlọ elu, gbaa anya ogige, nwee moto dị iche iche, bụ na na mkpụrụ obi na afọ ojulie, na ọ na-enwe aṅụrị na udo dị na ndụ a. Ịghọta, onye Igbo ghọtagolo ọnwụ ya dịka onye nke ịsatọ, udo abatago na ndụ a. Ọ bụ na ọ nwee ife na-esilie ike, ọ bụ na ọ nwee ife na-akpakasị arụ, anya o jizi afụ a na anya o ji enie na nghọta ọ na-aghọta ya dịzi iche, maka na nghọta ya emigo emi. Ya bụ na onye a aghọtago, onye ewelugo aka ya na-achụzila, ọmalụzie ebe ụzọ ya na-aga n'ụwa. Onye nke ịsatọ amalụgo ọlụ ọbịala ịlụ n'ụwa, maka mgbe icheberele echiche etu a, ọ dịzialụ gị mfe, ọ dịzialụ mụ na gị mfe ịma ife bụ ọlụ afọ anyị bịala ịlụ n'ụwa. Ọ dị ka ọlụ anyị bịala ịlụ n'ụwa etu a m si kịta abịa na-ekwu okwu a, ike fancha abụọ ọlụ mmadụ bịa ịlụ n'ụwa, maka etu unu nwa si bịakwa na-egekwa, ọ nwekwara ife eji na-ege ozi a. Fancha niile so n'ọlụ anyị bịala ịlụ n'ụwa, maka na onye malụ ọkụziela ibie. Ọlụ anyị bịala ịlụ n'ụwa bụkwa ịkwadokwa ndị na-abịa abịa, dịkwa ka ụmụaka ndị anyị mụtara amụta kịta. Onye nke ịsatọ, onye Igbo, ebe ọbụla ọ nọkwa n'ụwa wee mụta nwa, ọma ife ọ na-akụzizili nwa ya. Arọ gara aga, ike ọma ọ ghọtara ife ọ na-akụzili nwa ya, maka nyanwa na onwe ya nghọta ya akara omimi. Mana kịta anyị nọ kịta, onye nke ịsatọ aghọtago ife kpatara o ji lụọ ụwa, ghọta ife ọbịa n'ụwa anyị lụnụ, wee wekwalụ etu afọ o si ghọta wee na-akpọnitekwa mmadụ ibie, ndị otu, ụmụnne, ndị enyi na ụmụaka nke nyanwa mụrụ amụ. Ma nke kasị mkpa, wee mee ndụ ndụ ọ nọ na ya, wee mee ndụ ọ nọ n'ime adịziala ya mfe. Ụmụ kilikili echiche a na-abụ anyị na-eche, ọ na-achụba anyị n'ọfịa. Anyị aghọta na ọtụtụ ife ndị a niile anyị na-achụ fa dịkwa mkpa. Mana ife ka mkpa n'ụwa bụ ibi ụwa, ibi ndụ. Ọ bụrụ ife anyị na-achụ achụ, ọ bụrụ enwe kama ego, ọ bụrụ eto kama ogologo, ọ bụrụ eyi kama akwa, ọ bụrụ acha kama ọcha. So ife ndị a niile bụ ife onye nke asatọ ga-aghọtago na ndụ a kịta. Ife ọzọ dịkwa mkpa na anụ arụ onye nke asatọ ga-amakwa bụ ichekwaba ụbụlụ isi na mkpụrụ obi. Ọ nke a kpatalụ nni ji dị mkpa. Oge anyị na-ekwu maka onye nke asatọ inwe nsọ, onye nke asatọ inwe nsọ na izele ife nsọ na izele ife ga-enye aka ụbụlụ isi wee jụọ, kpakụọ onwe ya ọnụ, jụọ oyi delụ. Maka na ụbụlụ isi kpakụọ onwe ya ọnụ, mgbe afụ ka onye nke asatọ ga-anụbazi ude mmụọ, mgbe afụ ka ọ ga-anụbazi ozi mmụọ, mgbe afụ ka ọ ga-anụba echiche mmụọ, mgbe afụ ka ọ ga-enwetaba ozi, mgbe afụ ka ọ ga-afụzi n'ụwa. Ụwa nke ọ nọ n'ime abụrụbụ etu ọ dịbụ na mbụ, etu ọ chee na ọ dị na mbụ, na ọ nwere ife na-akpakọ ụwa, na ọ nwere ife bụ ugbo, ọ nwere ife bụ ụwa aga na na nsogbu ọbụla ọ nọ n'ime, na ọ bụrụ na iwu bụ na ọnyanwa bụ onye ga-egbo ya bụ mkpa, na ọ nwere ife, ọ nwere mmụọ nọnụ ga-egbupụ mkpa, na ọ nwere mmụọ nọnụ ga-eweta ife ọma. Ụbụlụ isi dị mkpa rinne. Ụbụlụ isi na obi dị mkpa, maka ife ndị a niile bụ ife anyị ga-eji nze izelu ife, izele ajọ echiche, izele ajọ okwu, izele ajọ nni, izele ajọ omume. Ife ndị a ga-edebe ụbụlụ isi, debe echiche. Gịnị ka o ji dị mkpa? Gịnị ka o ji dị mkpa? Maka na ịlụ ụwa, ịlụ mmụọ, ịlụ chi, ife ndị a niile nwere ebe ọ bụ onye Igbo eje, site ka onye Igbo wee ghọta onwe ya kpọmkwem, bụrụ onye ọ bụ. Maka na ife ọ na-akwado bụ ịkpachichi, ịkpachichi etu anyị si kwu n'izu gara aga. Kedu ka onye Igbo ga-esi lụta na ya nụrụ ụwa mbụ? Gịnị kpatara na etu a m nọ kịta na m amara onye mbụ na mbụ? Gịnị kpatara na etu a gị nwa nọ kịta na ịmara onye bụ na mbụ? Gịnị kpatara na ọ bụrụzie na ị ga-ebe ife niile anyị na-ekwu site na mbụ wee lue kịta, ikekwọli ijụrụ onye ọbụla, mana ịghọtago onye ịbụ na mbụ? Ọ ife a bụ nke anyị kwuru n'izu gara aga. Onye a bụ ịkpa achịchị. Anyị si na ọ dị na o ncheta, ncheta dịka okpokolo. Anyị si na etu m si maatụ na ọ dị ka ọ dị n'elu osisi ọmụ nkwụ, osisi ji ya ọmụ nkwụ ya ewebata anwụ, ike anwụ nke izizi wee nyebezie arụ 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 nkwụ ndị ọzọ. Ya bụ na ọmụ nkwụ na-ezijelu anyanwụ ozi. Ọmụ nkwụ na anyanwụ nwelu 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 mmekọ. Fa bụ ndị nwelu mmekọ izizi. Etu a ka o si dị n'ife a m na-ekwu kịta, ịkpa achịchị n'ebe ndụ mmadụ dị. Obi na ụbụlụ, obi na ụbụlụ bụ ife dị ndụ anwụ anwụ. Obi adị, obi ịma mfụa, mana ọnọ, mana ọnọ ọnya ka m ga-eji nọrọ ebe a zite elu gị ozi. Ebe ọbụla ị nọ, ịnụa ụbụlụ isi ga-enye aka ncheta wee dị. Onye na-echetara na mmadụ ka eke ga-esi cheta na mmụọ? Onye ife meelụ nya olufue tata, kedu ka ọ ga-esi cheta na mmụọ? Mana ezigbo nni na ezigbo echiche na ezigbo agwa, site n'inwe nsọ, site n'izele ife ndị ọzọ dị njọ, bụ fanwa ga-eme arụ mmadụ ewee nwee ndụ. Arụ mmadụ nwee ndụ, ụbụlụ isie na obie a na-akụ akụ ọfụma ọfụma, ịkpachie enwe ike na-alụ lụọ ọrụ ọ bịala ịlụnụ site na ije ụwa ọ na-eje. Ọ nke a kpatara anyị ji wee nwee ọdịnala Igbo. So nke a kpatara anyị ji nwee ọdịnala Igbo. Onye nke ịsatọ kwesịgo kịta ịghọta ife ọdịnala Igbo bụ na ọdịnala Igbo abụrụ ife a na-edebe edebe, nọọ ife a na-eme eme. Ime ọdịnala Igbo bụ ime ọdịnala chi ụwa, ịlọchi, ịlọ mmụọ. Ife niile a m na-akọwa sọ mụ na gị, maka na anyị na-anụ anụ ọma mme ka ife niile anyị na-akọwa wee mezue na ndụ anyị. Ife ga-eme ka o mezue na ndụ anyị, dịka etu a m sikwu maka nsọ na nze, ife anyị na-ezelụ, ife anyị ga-ezelụ. Echena ka ịbanye ebe mmadụ ga-ekpunye ya okpu ma ọ mụ ihe owulu n'ọkpa kwue na ibulugo onye nze tupu ị malụ na ọ nwere ife ị kwesịrị izelụ na ndụ gị. Ọ bụrụ iwu bụ na ị ga-echebe ichie ọzọ, ịbanye na nze, ị wee malụ na ọ nwere ife ị kwesịrị izelụ na ndụ gị, maka na ichebie ịma mbụ onye nke ịsatọ. Ife kpatara na ịma mbụ onye nke ịsatọ bụ na ọdịnala ichi ndị Igbo aghasago. Ndị anyị nwere kịta bụ ndị nze na ndị ọzọ. Ọtụtụ n'ime ndị nze na ndị ọzọ anyị nwere kịta bụ ndị ji ekpulu okpu nnafa, ndị ze sala ọzọ nnafa, ndị ji sala ọzọ nnafa. Ụfọdụ bụ ndị eji echi echichi n'ụlọ ụka. Fanwa enwero nsọ, fanwa enwere ife fa na-ezelụ. Fa ṅụba nkwụ, fa aṅụkalịa. Fa edi achụba nwaanyị, fa achụkalịa. Fa akpaba ego, fa akpakalịa. Ọtụtụ ndị a ama nkọwali ife anyị na-ekwu maka ya tata, mana fa kwuo anya, fa agwa anya n'afa Jizọs maọbụ n'afa ala. Onye ọbụla ga-azụ isi onwe. Mana ife dị n'ụwa, mgbe ndị Igbo nwere nze na ọzọ, ndị kwụ chimchim, ndị bụ fanwa ga-elu ebe akụkọ anyị a ga-ebe na njelike egwurugwu. Mgbe fa nọ n'ụwa a, ịbanye ichie ọzọ, chie nze, fe wee nyelụ gị aka, ị na-eto, ị na-eto na mmadụ, na-eto na mmụọ. Mana kịta, onwere onye ga-enyelụ gị aka na-eto na mmadụ, na-eto na mmụọ. Onwere onye ga-enyelụ mụ na gị aka na-eto na mmadụ, na-eto na mmụọ. Mana ife a bụ ife ọdịnala Igbo bụ site n'ịnụ nwanyị, site n'ịzụ ụmụaka, site na ụmụaka itolu ikolobịa, site na ụmụaka ịlụ agbọghọbịa, site na ụmụaka ịnụ ịnụ di na ịnụ nwanyị, site na ịmụbakwa, ịmụpụta ụmụaka. Ife ndị a niile bụ ife ọdịnala iche Igbo debere ka ọ wee nyere m na agha aka. Chelụkwanụ na battery m na battery charger ka m tinye, ka ọ wee nyere m na agha aka ka anyị wee tolue na mmadụ onye nke ịsatọ, ka ife ndị a niile wee bụrụ ife anyị ghọtara nke ọma nke ọma. Mana ebe anyị na-enwerọzịa, anyị ga-emezili onwe anyị. Ya bụ na mụ na gị bụ onye ga-eweluzi ugegbe nyochaa ndụ anyị. Kedu ife ọ bụ aka anyị ga-asọlụ anyị ma nke bụ ife ọma anyị na-eme? Maka na anyị na mmụọ nọ, mmụọ na-agwa anyị okwu kwa ụbọchị. Mmụọ na-agwa anyị nke dị mma, mmụọ na-agwa anyị nke dị njọ. Ọ bụrụgodu soso ofu agwa ka ịgbanwe, ị ga-afụ nghọta usoro, ị ga-anata ife dị mma mmụọ ga-eme na ndụ gị. Maka ya, ime ọdịnala ichi ụwa bụ ife niile nke gbaa gburugburu n'ọdịnala Igbo. Ife Igbo ji mee nye etu a maka mfa ama na ofu onye isobe ịgbanwe ndụ afiala arụ eme ya ka ọ bụrụ ife obodo na-eme. Ọ nke a bụ ọdịnala a na-ekwu. Ọdịnala, ka anyị ghọta ife ọdịnala bụ. Na ọdịnala bụ ụzọ na usoro ndị Igbo ji akwado nwa Igbo amụpụtara amụpụta, ụzọ ọ ga-eji wee too, na-eto na mmụọ, na-eto na mmadụ, na-eto na mmụọ, wee tolue bụrụ agbọghọbịa ma ọ bụrụ nwaanyị, tolue bụrụ ikolobịa ma ọ bụrụ nwoke, wee tolue chie echichi, bụrụ nze ma ọzọ ma ọ bụ bụrụ ịyọm, maka ebe ikpeazụ anyị na-aga. Maka na anyị bịa n'ụwa, ife anyị bịalụ bụ njem ka anyị bịa. Ya bụ na ọdịnala chi Igbo bụ ụzọ nke ndị Igbo na-eso, nke na-akwado nwekọ mmadụ na chi. Anụ arụ bụ ebe mmụọ na mmụọ na mmadụ gbakọrọ ọnụ, ebe fa zukọrọ. Mme ime ọdịnala chi bụ emume na usoro ndụ na-enye ike ka mmadụ wee nwee nghọta, wee meghee nya bụ ụzọ ka mmadụ ghọta mmụọ na ya n'ime, mmụọ aghọta mmadụ na-ejeli ozi n'ụwa. Nke a bụ ọdịnala chi. Nke a bụ ọdịnala chi Igbo. Nke a bụ ọdịnala Igbo. Ọdịnala ndị Igbo na-ekwu ọdịnala ọ, nke a bụ ife ọ bụ. O nwere ndị kpọrọ ya sị na tradition. Ọdịnala abụrụ tradition. Ọdịnala kali tradition. Ịma ntụgharị asụsụ Igbo tinye ya n'asụsụ nwa bekee, maka na asụsụ nwa bekee zuru. So asụsụ nwa bekee ezuru ịkọwa ụzọ ndị Igbo, maka ụzọ ndị Igbo emika, o mili emi rinne. Ọ bụrụ ụzọ ị ga-eji asụsụ nwa bekee, ife ị nwere ike iji asụsụ nwa bekee eme n'ụzọ ndị Igbo bụ inye ife dị ka etu ndị etu e na-esi ịma atụ, ịma atụ, ife eji ama atụ. Ife eji ma atụ abụrụ ife a na-ama atụ akpọmkwem. Ife eji ma atụ bụ oyitebelụ. Ife eji eme atụ bụ oyitebelụ ife a na-ama atụ akpọmkwem. Ya bụ na tradition yitebelụ ọdịnanị, mana ọ kọwara ọdịnanị. Maka ndị na-ekwu maka Igbo tradition and custom, Igbo tradition and custom akọwara ọdịnanị Igbo, maka na nghọta ndị kwu maka tradition and custom, fanwa enwero nghọtami ụzọ mmụọ na ụzọ mmadụ. Igbo melia na anyị nwere ọdịnanị ka ọdịnanị wee nyere anyị aka n'ịkwado ije ụwa, njem ụwa. Ọnya kpata na anyị nwere Eke, Oye, Afọ, Nkwọ, fabụlụ izu. Nwa bekee nwere Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday, fabụlụ izu nke nyanwa. Onwero ife gbasara ife ndị a niile n'okike, mana izu Igbo gbadoro ụkwụ kpọmkwem na mgbasa nke ịnọ nke mmụọ. Ụzọ ịnọ ị ga-esi fụ mmụọ: ọkụ, mmili, anị, ikuku. Ịma njinwu asụsụ bekee wee kọwaa ife ndị a wee nweta ya ife ọ bụ. Ime ọdịnala chi bụ ife ndị Igbo debere ka o wee nyere anyị aka. Ndị ọkpụ na ndị egede, ndị m na-akpọ, ndị a na-akpọ ndị ọwata na-aga ama, ndị bụ ụzọ bịa n'ụwa mgbe ụwa dị degedege, ndị bụ ụzọ bịa n'ụwa mgbe ezi dị n'ukwu ụkwa, ndị bụ ụzọ gbaa ụkwụ n'ụwa mgbe obodo na-adịrọ, obodo adịrọ, ụzọ adịrọ, nni adịrọ. Nni mụ na gị na-eli bụ fanwa tụgharịgidelie wee sị anyị libie. Asụsụ adịrọ. Asụsụ mụ na gị na-asụ taa, Igbo anyị na-asụ, bụ fanwa tụgharịgidie wee nye. Obodo adịrọ, ụzọ adịrọ. Ya ka fa ji bụrụ ọwata na-aga ama, ndị ọkpụ na ndị egede, ndị debere ife ndị a niile ka ọ wee anyị wee na-eso ụzọ a, maka na ọnya bụ ụzọ isi bịa ka ị ga-esi na ịnọdụ na China, ịnọdụ na Malaysia, ịnọdụ na Germany, ịnọdụ na US, ebe ọbụla ịnọ tata dịka onye Igbo, o nwere ụzọ isi wee luo ebe afụ ịnọ. Ị kwesịkwanụ na ị ga-esikwa ebe afụ ịnọ wee naghachi ebe isi bịa. Ọ bụrụ isi Ụmụahịa, ịfụ onwe gị na Turkey, ị na-anaghachizi Ụmụahịa mgbe ị bichara Turkey, na chọzie ịnaghachi Ụmụahịa mgbe ọbụla iji bichaa nnọọ Turkey, ike gwụ gị, ịfụzi onwe gị ka ị naghachizi to Antarctic region. Ịfụ onwe gị na Antarctic, ị karọ na ị ka nọ na njem. Ụna gị bụ ịnaghachi ebe isi bịa. Ọ nke a bụ ife ọdịnala Igbo na-eme iji nyelụ mụ na gị aka ka anyị wee bụrụ ndị zuru oke. Ene n'anya na ọtụtụ ndị be anyị na-akpọdo ọdịnala anyị isi naanị. Ene n'anya na ọtụtụ n'ime anyị na-asị na ụzọ anyị adịrọ mma. Ọ bụrụ na ị sịrị na ịbụ onye nke nabatagoro onwe gị dịka onye Igbo, gị nwa ga-ejizi aka gị chọpụtaba ụzọ ọdịnala Igbo. Iwelu nwayọ na-agbanwezi ndụ gị na-esi ofu ofu. Ọ nke a bụ ife nsọ, inwe nsọ, ife ị na-asọ nsọ, inwe ife ị na-ezelụ. Ọ ife a bụ ife ọma ọ ga-eweta na ndụ gị. Imekwana ya, gị nwa ga-afụ dịka etu m si kwu na mgbe anyị bidoro ozi ọma ọdịnala ya, gị nwa bụ dibịa nke aka gị. Gị nwa bụ dibịa nke aka gị. Gị nwa bụ dibịa nke aka gị. Emume ịlọ mmụọ, emume ịlọ mmụọ anyị nọ n'ime ya kịta bụ oge ọtụtụ ndị Igbo ji eli ji, eme ememme ili ji site n'ịlọ ịlọ chi banye n'ịlọ mmụọ. Ndị Igbo na-ebido elim ji n'ọnwa ịlọ chi na ọnwa ịlọ mmụọ, n'etu m si kwu n'oge gara aga. Maka gịnị? Na emume obodo ndị a niile na-akwado ọdịnala chi ụwa. Emume obodo ndị a niile na-akwado ọdịnala chi ụwa. Ife o ji akwado ọdịnala chi ụwa bụ ka o wee mee ka anyị nwa mara ebe anyị na-aga, malụ njem anyị bịa n'ụwa, mara ebe anyị si bịa, mara ebe anyị na-aga, mara ebe anyị ga-ana mgbe anyị bịasị oge wee zue anyị ga-ana. Kịta ọtụtụ ndị nke anyị na-anwụ anwụ amara ebe fa na-ana. Ọtụtụ si na fa na-ana na hell, ebe ọkụ ebi ebi na-agbafa. Ọtụtụ si na fa na-ana na kingdom of heaven, God, ebe fa ga-elukwa na-agbakwa oru, maka na ebe ọbụla ki bụ kingdom nwere ndị bụ king, nwee ndị bụ slave. Kingdom abụrụ anaeze, ọ bụrụ paradise. Nke a pụtara na ọtụtụ ndị Igbo na-anwụ fa mara ebe fa na-ana. Mmemme emume obodo dịka ịlọ mmụọ bụ oge ndị Igbo ji akpọ mmụọ dị iche iche, oge ndị Igbo na-akpọ mmụọ dị iche iche, oge fa na-akpọlite mmụọ dị iche iche, maka na anyị gafee ịlọ mmụọ n'ụwa, anyị abanye n'ọnwa ọzọ nke ga-eduzi anyị arọ wee gwụ. Mana arọ ndị Igbo na-agwụ ọ bụrụ mgbe onye Igbo na-akwadobe onwe ya, maka na ije onye Igbo bụ uto mmụọ. Ka ị na-eto na mmadụ, ka ị na-eto na mmụọ. Onye Igbo ndụ abụrọ ndụ dakụlụda. Onye Igbo ndụ abụrọ ndụ ikuku na-ebu, ikuku na-ebu osisi kpọrọ nkụ. Onye Igbo filisa n'anya wee saa anya n'ọnwa nke asatọ wee ghọta ife ndị a niile. Ịlọ mmụọ bụ oge anyị ji akpọni mmụọ. Ka ife kpata anyị ga-eji kpọni mmụọ, maka na anyị na-eli ji, anyị na-eli ede, anyị na-eli ụmụ ife ndị a niile bụ fanwa na-adajụ mmụọ, maka na nni sili ike, dịka anyị si na-ekwu na mbụ, na ndị ọkpụ na ndị egede eliro nni ndị a, maka na nni ndị a na-etitu mmụọ. Mana mgbe anyị na-akpọni mmụọ, anyị na-eli ji, na-eli ede, maka na anyị filisa n'anya mala ife fa ga-eme, na fa ga-enye arụ anyị ndụ, fa ga-enye ọkpụkpụ anyị ndụ. Mana fa nwekwalụ ife dịkwa n'ime fa, bụ na fa na-adajụkwa mmụọ. Mana anyị ghọta ife ndị a niile, anyị aghọtazie ife o ji dị mkpa na ka anyị na-elikwa ndị a, ka anyị na-akpọnikwa mmụọ. Nke a bụ ife ọdịnala Igbo ji wee dị iche. Nke a bụ ife ọdịnala Igbo ji dị iche. Ọ bụrụ ofu ụzọ ka ọ na-enye gị, ọ na-enye gị ife, ọ na-enyekwa gị ife ị ga-eji wee mee. Ọ bụrụ na ọ nwere ife dị njọ na ya, ka ọ mekwa anya ka ọ dị mma. Ọ nke a kpata na Igbo na-afụ ụwa ibo na abụọ, ibo na abụọ, ibonibọkwụlụ, ibonibọkwụlụ, njọ na mma, njọ na mma. Igbo enwero njọ dịka ndị ọzọ si bịa gwa anyị na devil. Igbo enwero ife bụ devil. Anyị enwero devil n'asụsụ Igbo. Njọ abụrọ devil, ekwensu abụrọ devil. Ife ife na-aba abụ bụ ọkali ọkala onwe, mma na njọ ọkala onwe, maka nke a ga-ewepụta nke a, nke a ga-ewepụta nke a, dịka anyị si eme mgbe anyị pelu mpe, etu anyị si eme mgbe anyị pelu mpe. Ịghọtago? Ife na-aba bụ enyinyo, enyinyo nke a nyolu nke a, nyolu nyopụtalụ nke a, nyokwalụ nke a. Ndị Igbo enwero devil, maka na ife ndị a niile nọkọtara ọnụ. Ọdịnala Igbo na-enye gị ji na ede, maka na anyị nọ na akpụkpọ arụ nke anyị na-eli ji na ede. O nyekwa gị ife ị ga-ejikwa mee ka ọ wee dịrị mma, ka ị wee dee elufu na ebe isi bịa, ị ga ana ana ka ọnịna dịlị mfe. Ọdịnala Igbo, ife onye nke ịsatọ kịta aghọtago na ọ ga-edebe ọdịnala Igbo, ọ ga-aghọta omenanị, debe omenanị. Ọ bụrụzi mmadụ ga-agwa ya nekwa ife anyị na-asọ nsọ, sọọla ya nsọ, nekwa ife ndị obodo ọzọ na-asọ nsọ, ilue n'obodo ndị afụ sọọlụ ife fa na-asọ nsọ nsọ. Ọ bụrụ mmadụ ga-agwa ya anya, ị ga-aghọta omenanị, omenanị gị, ghọta omenanị nke ndị ọzọ. Ị ga-aghọta nsọ anị Igbo, ife a Igbo na-asọ nsọ, ife Igbo na-asọ nsọ, gị nwa ga-asị ya nsọ. Obodo na-asọ agụ iyi, ọ bụrụ na obodo gị na-eli agụ iyi, ilue n'obodo fa, ịsọpụrụ agụ iyi fa. Ilue n'obodo gị, ọ dị iche. Ị ga-aghọta ife Igbo na-asọ nsọ, ị ga-aghọtakwa n'ife mpaghara ụwa ndị ọzọ na-asọ nsọ. Ị ga-aghọta omenanị, ị ga-aghọta nsọ anị, ị ga-aghọta iwu anị, ị ga-ama ife ndị a niile. Ị ga-amakwanụ nke bụ ntọ anị. Ị ga-aghọta fa, ị ga-edebe fa, maka na ọ gị nwa bụzi alụsị afụ, gị nwa bụzi alụsị, gị nwa kwuziri sị na alụ ga-akwụsị, gị nwa siziri na alụ ga-akwụsị, gị nwa ga-akwụsịzi alụsị dịka onye nke ịsatọ, onye Igbo. Gị nwa ga-akwụsịzi alụsị. Ị ga-akwụsị alụsị maka na ị ga-agbanwe ndụ gị. Ị ga-enwe nsọ, ị ga-enwe ife ị na-ezelụ, ị ga-ezelụ njọ. Ị ga-ezelụ njọ, ị ga-ezele alụ. Gị nwa na onwe gị wee ghọta na alụsị niile a na-atụ atụ na nke kasị nke bụ gị nwa na onwe gị, maka na ị ga-asọpụrụ ife niile Igbo na-asọpụrụ, sọpụkwa anụ nke ndị ọzọ na-asọpụrụ, site n'idebe ọdịnala, nsọ anị, iwu anị, ntọnanị na omenanị. Ị ga-edebe gbadofa. Ị ga-aghọta ife iji ume ndụ eme. Mgbe anyị na-eme ememme ili ji na ili ede na ili anụ, ụmụ ife ndị a niile bụ fanwa na-ewepụ mmụọ, na-eme mmadụ akarịa mmụọ, maka na anyị kwesịrị ịbụ ọkala mmụọ na ọkala mmadụ, ma ọ bụ lee mmụọ anyị bụ kwesịrị ịkarị mmadụ anyị bụ. Mana ụmụ elimeli a bụ fanwa na-etiju mmụọ. Mgbe anyị na-akpọni mmụọ ndị Igbo site n'ime emume mmemme ịlọ mmụọ na ịlọchi, mgbe anyị na-eme ife ndị a niile, na-asọlụ ụmụ ife ndị a niile anyị na-asọlụ nsọ, na-asọlụfa nsọ, n'ime oge a ka anyị ga-aghọtakwa na ume anyị na-eku bụ ife dị mkpa. Ekumume dị mkpa n'ala Igbo. Kịta amarọ m onye ga-akụzi nwuzili anyị ume dị iche iche, dịka etu anyị si kwu. Enwere ume agwụ, emelu ume nwa agụ, emelu, enwere ume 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 anụ, enwere ọsọ nwa ngwele, enwere ume nze asatọ, enwere ụdị ekumume dị iche iche. Ume ndị a bụ fanwa na-akpọ na-akpọghachite chi, fanwa na-akpọghachite mmụọ n'ime arụ, fanwa na-akpọghachite mmụọ n'ime arụ. Maka gịnị? Na arụ eligo mpụ, alụ arụ lilu mpụ, oligo ji lie ede dajụa. Mana ume ndị a ga-abụ n'ife a, ume ndị a niile anyị na-akọwa ọfa bụ nkwọ, fa bụ oye, fanwa bụ nkwọ, fanwa bụ oye. Nke a ka anyị ga-eji mara ife anyị ji ife anyị na-akpọ imi wee webata nkwụ na oye n'ime anụ arụ anyị, n'ime arụ anyị. Maka na iwebata nkwụ na oye, etu nsikwu maka obi, etu nsikwu maka ụbụla isi, fachawa fachawa, fa na-alụ ifefe ga na-alụ. Onye ọbụla na-eku ume, onye ọbụla ma maka eku ume, onye ọbụla ma maka ịtụ ume, atụ ịtụ ume dịka na ọkala marọ ka m esikwu a n'Igbo, gbanyalụnụ m 1 minute. Onye nwere ike ikulu ume ndụ ịtọ na ịnọ in 1 minute, brain dị sharper, brain dị ụbụla isie mụ anya karịa onye na-eku ha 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 ha, onye ume na-achụ ọsọ. Onye ume na-achụ ọsọ, ụbụla isie adị enweta, adị achawa, maka na ume niile ọ na-eku adị eludo n'ụbụla isi. Ọ ụbụla isi bụ ịkpachi ọ na site n'ụbụla isi ka mmụọ ga-eji wee meghee zikọ mmadụ, ụbụla isi na mkpụrụ obi, ka o ji elote ebe o si bịa. Onye mmadụ, onye ịsatọ, onye Igbo ga-enebaba anya n'ume dị iche iche. Ọ ga-enebaba anya n'ume dị iche iche. N'ebe m si bịa, o nwere emume mmụọ abalị anyị na-eti a na-akpọ gbasi obodo achọ ime mmụọ a, na ndị na-eti ya na-agba oke ọsọ. O nwere ume ọzọ fa na-eji eti mmụọ anụ. Onye bụ onye Igbo ga-enebaba anya n'ume dị iche iche, wee welu ume wee na-enyekwa, wee welu ekumume, ume ndụ, wee na-enye onwe ya ndụ, na-enye anụ arụ a ndụ, na-enye ụbụla isi ndụ, na-enye mkpụrụ obi ndụ. Onye Igbo bụkwa onye nke mmadụ asatọ, bụ onye nke tozugolu etu m si kwue na mbido. Nke a bụzi dịka ilote ife niile ebe anyị si okwu anyị si bido. Onye nke ghọtago ole na ife niile anyị na-achụ n'ụwa nke a bụkwanụ nkịtị nkịtị, na ọ bụrụ ife anyị melụ n'ụwa na ka anyị si wee bi n'ụwa na ka anyị si na ya na onye bụ ife kalị mkpa. Onye nke ịsatọ aghọtago omume, ọ gbanwego omume, ọ gbanwego omume. Ọ bụ ozi onye onye na nke bute na olie, nke ọfụ na okwue, nke ọfụ na omee. Onye nke ịsatọ enwego nsọ na ndụ a, ọ kwaraga ya, ọ ghọtago ebe ndụ a nọ. Onwezi ife na onwezi ife ọ bụ nyanwa bụ nyanwa na-ebue. Ọ nyanwa bụ onye nke satọ na-ebuzi ụwa. Ọ chọọ na ọ ga-aṅụ nkwụ, nyanwa ga-aṅụ nkwụ, kwụsị ịṅụ nkwụ ebe ọ ga-akwụsị. Ọ bụrụzi nkwụ ga na-agwazi anya na-aṅụ, ọṅụsị ọ na-adajọli. Onye nke ịsatọ bụ onye nke figolo aka na aka ịsa n'anya, mụrụ anya. Ọ gbachi nkịtị, ọ bụrụ na ọ marọ, ọ ma nọ na ọ chọrọ ịgbachi nkịtị maka na ọ na-enezi ụwa anya, ọ dịzi anya ka ọ ghọta na ụwa bụ egwuregwu. Iwe wee nya, ọ bụrụ maka na iwe ewelia, ọ chọọ izikọ kịta ka m zikọkwa gị na m gbachiri nkịtị abụrụ maka na m nwere ike ife. Onye nke ịsatọ bụzi nyanwa bụ onye nọ n'ụgbọ ndụ nke nyanwa na-anyazi anya. Ọ bụrụzi ụgbọ ndụ a na ọ bụrụ ikuku na-ebuzi ya. Ife ọbụla o melụ, ọma ife o ji mee ya. Ife ọbụla o kwuru, ọma ife o ji kwuo ya. Onye nke ịsatọ onye Igbo aghọtago, ọjụgo ụzọ ndị ụwa, ọlụgo ife a na-akpọ ugo ebe n'aja, olugo ebe a na-akpọ ugo ebe n'aja. Nke a kpatara na oge ụfọdụ ị nwee ike ịfụ dibịa ndị onye Igbo, ọ na-agbagwoju ha anya. Gịnị kpatara na o biro n'ụlọ enu? Gịnị kpatara na o biro? Maka na ife ndị a niile nyanwa, ọ bụ ọzọ ife ndị a niile bụ nyanwa na-ebuzie isi. Gịnị kpatara na ndị Igbo, ndị gboo Igbo, gịnị kpatara na fa alụrụ fridge? Gịnị kpatara na fa alụrụ TV? Gịnị kpatara na fa alụrụ moto? Moto, fridge, open heart surgery, ife ndị a niile bụ na omenala Igbo na ọdịnala Igbo ka o si pụta. Fe mere ya bụrụ maka na fa marụ maka ya. Fe mere ya bụ maka na fa necha anya fụ na na iwepụta ife ndị a bụ ife ga-emebi ụwa, ana ụwa bụ ife ị ga-edebe okpukpu asaa maka na ọ gị na-echigha. Onye nke ịsatọ elugo ịghọta ife ndị a niile. Onye nke ịsatọ onye Igbo, ebe a ka anyị nọ kịta. Anyị chọọ ite egwu, anyị ete egwu. Anyị chọọ ibe akwa, anyị ebe akwa. Anyị chọọ inwe aṅụrị, anyị enwe aṅụrị. Anyị adịghịzi eme ife ọbụla maka ife na o akwa akwa bịa ebekalị anya ma egwu ife niile. Anyị efighị ịsa n'anya. Anyị nwa mazi ebe ya bụ oke dị. Anyị nwa sị na ọ ga-ebe na ọbee. Nke a bụ onye nke asatọ. Ọ sị na ọ ga-alụ ụlọ elu, ọ lụọ ụlọ elu, mana ọ bụrụ iwu bụ na ọ lụchaa ụlọ elu, o bilu n'ụlọ elu. O nwere ike ịlụsi ụlọ elu ma bilu n'ụlọ anị, maka na o mere ya ka o wee zikọ ụwa na asị ka esobe ụzọ ụwa na nyanwa ga-azụtanwu nke ya, mana ọ bụrụ ife ndị a ka ọ na-achọ. Onye nke asatọ abụlugo onye na-agbagwoju ndị ụwa a na-agbagwoju fe anya. Ịma mbụ onye nke asatọ ifu onwe ka ọ na-adabalụ gị na onye ọbụla mba. Ịma mbụ onye nke asatọ ifu onwe gị ka ọ na-adabalụ gị na onye ọbụla. Mgbe ị ga-eji lụọ onye nke asatọ, ife niile ị na-emezi n'ụwa bụ ife ị na ife ị na ife ị na ife ị na-atụlụ atụlụ, ịtụlụ ndị ịchọ ịnọ nso, ịtụlụ ife ịchọ ilinu, ịtụlụ echiche iche iche, ịtụlụ egwu ịchọ itenụ, ịtụlụ akwa ịchọ iyinu. Ife ndị a niile bụ ife iji bụrụ onye nke asatọ. Maka gịnị? Ọ gị bụzi Chukwu, ọ gị bụ alụkwụsị, ọ gị bụ alụsị, ibulugo alụsị. Onwero ka ọtụtụ ndị bịa na ndụ gị, ndị gha agha agha fa bịa na ndụ gị, onwero ka fa ma nnọ, fa nọlụ, ịfụ ka arụ na-agbakasị fa. Fa nọlụ, ịfụ ka arụ na-agbakasị fa. Fa nwa obodo ndị ga-asị na fa aghọtazi onye bụzi, na fa aghọtazi, maka na fa afụọzi onye afa na-afụ, maka na onye nke asatọ ajụgo ụzọ ndị ụwa. Gị nwa bụ onye fa nwee ike isi na ịdala ogbenye, na igburu ozu. Gị nwa bụ onye fa nwee ike isi na ibu juman, na o nwere ife ịma na ịkpata nwere ego. Gị nwa bụ onye fa nwee ike isi nụ na na fa nwee ike ikwu okwu, mana fa aghọtarọ nọ etu gị nwa si chọọ ka o si dị, maka na onye nke asatọ bụ onye nke jụrụ ụzọ ndị ụwa. N'oge gara aga, o nwere okwu m kwuru ofu oge, sị na o nwere ozi ezije n'otu ofu otu ndị Igbo, fa wepụ onye zijere onye bụ ozi, maka fa aghọtara ife ozi afọ bụ. Ebe mmadụ tụrụ n'ofu otu ndị Igbo na WhatsApp ndị Igbo, ebe ndị India gbacha ọtọ na-ebi n'ọfịa, ndị a niile na-agbacha ọtọ, teja, kpụa ntutu niile dị fa na-arụ, rapụ obele n'isi, rapụ obele na agbata ụkwụ, fa bilu n'ọfịa. Ọ ndị a bụ ndị chebe, ndị na-echebe obodo fa. Ọ ndị a bụ ndị na-eme n'obodo na-aga n'iru. Ọ bụrụ ndị bi n'ụlọ enu, maka na ụlọ enu bịa, ikuku bịa obutuo ife niile, mmiri bịa obutuo ife niile. O nwere ndị na-echebe ụwa. Ọ bụrụ onye ọbụla ga-afụ onwe ya n'ọnọdụ a, mana mụ na gị ma na ọ bụrụ na itopụtalụ fụ onye bụ onye nze, nze Igbo ọfụma ọfụma, ịfụ onye bụ onye nwaanyị gbala ekwe ma ochie yọm ọfụma ọfụma, ịfụ na o nwere usoro ndị a si ebi ndụ fa. Ọ etu a bụ onye nke asatọ. Ọ bụrụ onye ọbụla, mana ife Igbo na-ekwu bụ ka anyị na-aga, maka na ụwa anyị na-anya ụwa anyụ. Ịma nnebe anya na onye nke na-anya ụwa igbolo ịbụa na oge etozusi ife ndị a niile. Igbo sịla anyị na anyị ga-anya ụwa okpukpu asaa, okpukpu asaa ka fa chọọ ka anyị nye ụwa, na mgbe afọ ka mmụọ na-aka, ka mmụọ na-amali ife bụla okenye. Anyị na-aga etu a, Igbo a na-amụta ya bụ na ọ bụrụ ọsọ a na-agba na ụdị na mma ebu ụzọ, gị nwe ekpere azụ, ma na gị nwa ga-ebu ụzọ, mụ nwe ekpere azụ. Onye ọbụla na-agba ọsọ ndụ nke ade. Ọ bụrụ ebe a na-aga emesịa akpọọ result, si na onye agbago first, na onye abụ onye nke mbụ, mba. Ebe anyị nọ ka anyị ga-anọ wee na-ahazi nwayọọ nwayọọ na ndụ anyị. Ya bụ na ife anyị na-akọ maka ya kịta abụrụ ife ya bụ onye na-alụ ebie o tufue TV ya, tufue moto ya, tufue fridge ya, tụfuo akpụ ụkwụ a, gbara ụkwụ nkịtị na-agagharị ka o wee zikọ na ya abụrụgo onye nke asatọ. Mba. Ọ na na village, ọwaba n'ọfịa, mba. Ife a na-akọwa bụ na ụwa bụ njem, ụwa bụ njem. Njem anyị nọ na ya, anyị ncha niile anọrọ n'ofu mkpịsị aka ise arara ịra. O nwere ndị ka na-abịa abịa, nwee ndị bịagolo abịa, nwee ndị bịagolo nke ịtọ, nwee ndị nọ n'ụna. Onye nke asatọ ga-aghọta ebe ọ nọ. Ịghọta ebe ị nọ, ị nọla ebe afọ nọlie ọfụma, maka na ọ bụrụ na ị ghọtara ebe ị nọ, jee na nke onye nke ebe ị na-ekwesịrị ịnọ. Ịdagokwago ya bụ iwu. Ọnwụ n'ikpeazụ, ka anyị mesịrị ife ndị a niile dịka onye nke asatọ, ọnwụ bụ na mmụọ. Ma ya ana ana nke mbụ, ụwa nke anyị nọrọ mbụ, ma ya na-anazi nke ikpeazụ kpamkpam, ọnwụ bụ na mmụọ. Mana ọ bụrụ na anyị enweghị ike wee debe onwe anyị wee tolue, tozue, bịa okpukpu isaa, okpukpu isii, akọ na uche anyị amala ife ọ bụ ịkpachi anyị, ezije mmụọ amala ife, ife niile anyị jeta n'ụwa, maka na ọ bụ ịkpachi, ịkpachi dịka akpa ife niile anyị fụrụ n'ụwa. Mmụọ chetara ya wee sị, ehe, na kịta na anyị ezugo oke, na anyị abịazugo, na anyị alụzigo ọlụ anya bụ mmụọ, maka mmụọ zitere anyị chọrọ ịlụnụ, na ya amụtasịghị ife ọchọ ịmụta, na ụna elugo, ụna mmụọ elugo. Ọnwụ bụ ụna mmụọ, ụna onye Igbo nke bụ onye nke zuru oke. Nke a bụ ife ndị Igbo ji nwee ndị chile ekwe, ndị chile ịyọm, ndị chile echichi dịka ọzọ na nze na echichi dị iche iche. Ụna mmụọ onye Igbo bụ ebe okwu anyị a si bido. Njeleke egwurugwu. Gịnị bụ njeleke egwurugwu? Ije eke, ije eke, ije eke dịka egwurugwu. Gịnị bụ egwurugwu? Egwurugwu bụ rainbow. Ife ndị Igbo na-akpọ, ife nwa bekee na-akpọ egwurugwu bụ rainbow, maka na ọ bụrụ na m ekwuli ya na bekee, o nwere asụsụ Igbo ọtụtụ ndị Igbo na anyị na-adịghị ekwu, na-adịrọzi n'ọnụ mmiri okwu anyị na-ekwu kwa ụbọchị kwa ụbọchị. Ya ka m ji tinye na bekee, maka na egwurugwu abụrụ asụsụ anyị na-asụ kwa ụbọchị kwa ụbọchị. Ikwu egwurugwu, onye onye magolu ife ya aghọta na egwurugwu bụ mmụọ. Egwurugwu bụkwa ife eji akọwakwa maka ndị ichie, ndị mbụ na ndị egede. Egwurugwu, mana ntụgharị egwurugwu, ka anyị wee ghọta ebe m na-aga, na ịtụ nwa bekee si wee kpọọ ọnya n'afịa bụ rainbow. Ọnwụ n'ala Igbo, fọ onye Igbo zuru oke, onye Igbo nke bulugolu mmadụ nke ịsatọ, ghọtagolo ọnwụ ya, one a bụ na mmụọ. Igbo ada anwụ anwụ, maka ndị na ọtụtụ n'ime anyị aghọtarụ ife kpatalụ na a na-akwa ozu n'ala Igbo. Ọ dịka a gasị na a na-emefusi ego, akpụta ewu nne, kpụta ewu, ewu nne nne, akpụta ewu nne nna, asị oke na ụmụaka etozugo, ebe ọ bụ na unu etozugo, jesie akwụkwọ, unu ga-egotazi efi. Ọ na-afụ ụfọdụ ndị ụfụ na-arụ, maka na fa aghọtara ifefa bụ dịka ndị Igbo. Ife ndị a niile bụ ngoli na mmụọ, dịka ndị anị, ụmụ anị, anị na-enye nri, dịka ndị ọfịa ji lụfo na-enye ọkụ. Rapụwasịa na nwa bekee bịa kịta kpụọ ndị Igbo, gbaa ndị Igbo mgbe okpulu, fa bụrụ ndị agụụ na-agụ. Ọnwụ bụ na mmụọ a na-egoli egoli. Maka gịnị? Na onye Igbo ada ana na nwata, onye Igbo ada ana na ikolobịa, onye Igbo na-ana mgbe o tozugolo etozu, o wee naba na ụwa nke anyị nọ na ya kịta. Anyị ji esetasịa alụsị ndị ọzọ kịta ka Igbo na-anwụ na nwata, kịta dị ka Igbo na-anwụ na agbọghọ, kịta ka Igbo na-anwụ na ikolobịa. Igbo adịghị anwụzi na ntozu. Mana etu Igbo si kwesị ịnwụnụ, etu ọnwụ Igbo si kwesị, mgbe mmụọ Igbo na-ana, Igbo etozugo etozu, maka na mmụọ na-ana. Kedu ka Igbo si ana? Kedu ka Igbo si ana? Kedu ka onye Igbo tozuru etozu si ana? Onye Igbo tozuru etozu na-ama mgbọsị ọ na-ana. Onye Igbo nke solu usoro ọdịnala chi ndị Igbo na-ama ụbọchị ọ na-ana. Nyanwa na-akalụ ndị mmadụ ụbọchị ọ na-ana. Onye Igbo tozuru etozu na-akalụ ndị mmadụ ụbọchị ọ na-ana. Ụbọchị afụ ọ na-ana, ọ nọ na-atụ ndụ, ọ nọ na-atụ ndụ. Ndụ ọ na-atụ bụzi ka ọ debe ụbụlụ isi ndụ, ka ọ debe mkpụrụ obi ndụ, ka ndị afụ ọ chọọ ka fa bịa wee bịa zue. Mgbe ndị afụ bịa bịa gbazue nye okilikili, mgbe afụ ka onye Igbo na-ekupụ ume nke ikpeazụ. Onye Igbo nke tozuru etozu na-ekupụ ume ndụ nke ikpeazụ mgbe ọ na-akwapụ mmụọ na arụ. Ndị nwere anya na-afụ mmụọ anụnwa, ume nke a na-apụnụ, ọ na-apụ ka eke, ọ da akwụ ọtọ, ọ na-apụ ka eke. Etu a ka ume afụ si apụ. Ume afụ na-apụ, ọ na-achazi. Biko gbaalụnụ na m amara ife ndị Igbo na-akpọ colour n'Igbo. Ọ na-enwezi colour dị iche iche. Ọnya bụ ebe o si wee nweta afa ije eke egwulugwu, njeleke egwulugwu. Nke a bụ ebe ife niile anyị na-akpa na-abịa n'isi njedebe. Nke a bụ ebe ife niile anyị kpabalụ site n'ọnwa mbụ wee lue n'ọnwa nke asatọ. Ebe a bụ ebe ife niile anyị na-akpa na-abịa n'isi njedebe. Agwa agwa, daalụ, daalụ nwanne m na Okechukwu. Ọ na-ebu ume nke ikpeazụ onye Igbo na-ekupụ adị akwụ ọtọ, ọ na-enwe, ọ na-adị ka eke wee na-apụ. Ka ọ na-apụ, ọ na-atụ agwa dị iche iche, ọ na-atụ agwa dị iche iche dịka etu isi afụ nya bụ agwa na egwurugwu. Nke a pụtalụ na ndị Igbo fụ egwurugwu n'eluigwe, Igbo na-asị na onye zuru ọka anabago. Egwurugwu pụta n'eluigwe ndị Igbo, Igbo na-asị na onye tozuru etozu, mmụọ Igbo tozuru etozu anago, anabago. Mgbe ndị Igbo na-enwe ndị chizuru echizu, ndị eze anị, ndị eze anị, ndị osu dị iche iche, ndị chebere anị, ndị a na-apụ etu a ka fa si apụ. Ya bụ na ịnụ na onye Igbo chiri echichi, na ọ bụ nze, na ọ bụ ọzọ, na ọ bụ iyom, na ọ bụ na o chiri ekwe, maka na echichi gbasara nwoke na nwaanyị. Ịnụ na onye Igbo chiri echichi, ife niile a fa chiri bụ ebe a bụ ebe fa chọọ ka o jedebe. Ife a bụ ebe onye Igbo ọbụla chọrọ ka ndụ a jedebe mgbe ọ bịalụ ụwa nke okpukpu asaa. Mgbe ọ bịalụ ụwa nke okpukpu asaa, mgbọsị ọ na-ana, maka na ọ ma nyọzi ụwa ọzọ, mmụọ afụ achakego bụla ife ọ ga-abụ. Onwezi ife ọzọ mmụọ a chọziri ịmụta n'ụwa. Ọ mụtachaghị ife niile ọ bịalụ. Na mgbọsị nke a, onye Igbo afụ nke a tozugolu ebe a, nyanwa ji aka ya akalụ ndị mmadụ mgbọsị ọ na-apụ. O dine n'elu akwụ ya na-atụ ndụ. Ndị afụ ọ chọrọ ka fa bịa nso e wee bịa nso. Ndị afụ, ọ bụrụ na ọ nwere nwa ya nke ọ chọrọ, ọ bụrụ na ọ nwere nwa ya nke ọ chọrọ isi na arụ a wee gaa, maka na mgbe ụfọdụ fa na-esi, fa na-ejikwa arụ mmadụ agapụ. Mgbe ụfọdụ fa na-ekunyekwa mmụọ fa na nwa fa dị na ndụ ka nwa fa wee bidokwa nya bụ na-aga. Mgbe fa na-arapụ ụwa, fa ma na-abịazi ọzọ, ume nke ikpeazụ fa na-ekupụ ka fa kenesigolu ndị ọzọ niile nọ fa n'akụkụ, ka fa gwasigolu fa okwu fa ya agwa fa, maka ndị Igbo na-ezi ozi na ndụ tupu fa anaa, ka fa kọwasigolu nekwa ebe akụ m dị, nekwa ebe anị m dị, nekwa ebe ife, ka fa rapụsigolu ozi a, ka fa nyesigolu nkụzi niile fa ga-enye. Ọtụtụ n'ime fa, ụfọdụ n'ime fa na-achọ ka anọba fa anị, ụfọdụ na-achọ ka fa nọdụ anị, fa dị edina edina, ụfọdụ na-akwụ ọtọ. Fe wee kupụ ume nke ikpeazụ a. Ume nke ikpeazụ a fa na-ekupụ bụ mmụọ ụna mmụọ. Ọ dị ka eke nwelu nku, ọ dị ka eke nwelu nku, ọ na-atụ agwa. Ya bụ ume nke ikpeazụ, ife o ji nwee nku bụ na ọ nago, ọ na-anakwulu nne ọma okike na onwe ya nke bụ nwaanyị. Ebe a ka ọ na-anakwu, maka na ebe o si bịa, ebe i si bịa ka ị ga-ana. Ọ na-anakwulu nne ọma maka na okike ụwa bụ ọnwa. Ebe a ka o gosipụta, ebe a bụ ebe o gosipụta nne ọma o gụnyelụ ọdịnala Igbo. Ọdịnala Igbo abụrụ mmadụ mere ya, ụwa Igbo site na mmụọ debere ọdịnala Igbo ka mụ na gị wee lue oge anyị ga-aga njeleke egwurugwu. Ikupụ ume nke ikpeazụ afụ, ọ dị ka eke, ọ na-aga ije eke. Ọ dị akwụ ogologo pụọ, mba, ọ na-aga ije eke etu a. Ọ na-atụ agwa dị iche iche. Ị ga-enweta nzu, ị ga-enweta oji, ị ga-enweta ọcha, ị ga-enweta mmemme, ị ga-enweta edo, ị ga-enweta akwụkwọ ndụ, ị ga-enweta akwụkwọ kpọrọ nkụ ka ọ na-ekupụ. Ọ nke a bụ ume nke onye Igbo nke ikpeazụ. Nke a bụ ozuzu mmụọ, nke a bụ ozuzu onye Igbo. Ife niile anyị na-achụ n'ụwa bụ anya ka a na-edufe onye Igbo, maka ndị si na fa bụ Juu, maka ndị si na fa bụ Christians, maka ndị si na fa bụ Muslim. Ife niile a bụ ụzọ ka a na-edufe onye Igbo. Ofu ebe ka ị bụ, ofu ebe ka anyị bụ. Anyị bụ ndị Igbo. Ife ọbụla eji mụ atụ anyị bụ oyili anyị, ọ bụrụ anyị oyilo abụrụ ife afụ eji m atụ a. Ekenekwa m unu ụmụnne m. Ọ kwụsịkwanụ ka ọ ra n'ọnụ tata. Ekene ọmanụ, ka chi foolu anyị niile ebe anyị anọ na ndị chi fokwara na-efoolu. Ụbọchị ọmanụ, ka ọ dịbakwanụ n'izu ụka ọzọ mgbe anyị ga-ebidozi akụkọ nke dịzi iche. Daalụnụ.